right Chief Francis Akemobia. Propostasse cambiare togliere comando fuori la pareja è del stile che ingresava è la pareja state cambiando ieri maka bembe con le petali che guiere dirigi guiere qua installation of the cabinets and also market lobby and plastic. So I can say that that area and the also local governments. And also and the other government. I tell one first thing, I don't even go over the big, so I gave you a study. So that's a try from an analysis, but that's not how I can. And I think I didn't get on budget 900. Nine, your motor, as well. So, okay, I didn't question that. Wonderful girl, as well. We try to bring ourselves together and add on board our portion. That's what I believe with him. Here are unity and progress. Here are on one better thing get on a kingdom Chindigbo Bariga. Who think get on a Bariga back? I think get on a bed also. And I believe Kahawo is more for Ghana made back. I want the which includes unity and progress. But I'm not going to buy it. I went to Ghana made back. Talk about all governors and have one for. Operates in Asia and have one for. Also, a day of joy, a day of they knew that the people would unite in love to celebrate one of their own. Let's see for Bariga. The glory of God. To communicate as a get the very good. Glory of God. Glory of God. Let's go. How long to go from the interview? We have to start work. We are still on the track. I'm not happy to can well aboard. Oh, I am the job at Chindigbo. I am Anita. Madam, how God does it? How God does it?
I manage space I will. I manage time I will. Only all that talk then somebody, yes, sir. You go, check it's check about the cause of that shoe. That will check. Yes, I don't want to. Which I never am. I walk on like this. Oh, I get change from my fuel. I should wait this change in here. Oh, I went to fuel on I feel and they change in I am okay. When they change, I change. All the members of the cabinet are getting here now. So, those on our cabinet member, one of the one are field. All that come on a field so that they visit to Gabia or who bet the so yes, now who bet the so. Because of time, I'm look at go Jehovah sharp. Guy pay also. Only is who Chief Joseph Ikenane as Onowu Bariga. The first person who Chief Joseph Ikenane as Onowu Bariga. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwenu. Everyone be Igbo. As a Igbo in Bariga, today being 23rd of November, and using the power as in 001 in Bariga. That is SND in Bariga. Where they swear in Super High Chief Ikenane Atoderawa as Onowu of my palace. Onowu! Yes, it has been confirmed that Chief Joseph Ikenane has been conferred as Onowu in Bariga. What do you know? Because of congested. It will not go out well. The second person I am going to Honorable Chief Antonio Kereke, Honorable What's the change? Even you went to a book, I will not jump protocol. Yes. Another person. After that, number 4.
Biko onye a na-achị ịkpọkịta bụ Igwe Ifeanyi Henry Philip as Chukwu as Okwuchukwu Munyelu. Go n'aka. Who is going to smack you? Yeah, Lord, yeah. Lord, yeah. The Lord, yeah, answer. Biko ama m ndị na-eche ju ka asọ nwunye ha na-agba ụcha na mma. So, biko Sambugi. Onye nọ ebe a bụ Chief Ifeanyi Igwe nwa Ugonna ya, and o nwere a na-esuwe in as in chair today. We are swearing him in today as an chair in my palace, and at the same time chieftaincy confirmation too. So we do both of them at the same time. Biko o nwere ihe ezi Igbo kwuru. Asọ onye chekwu Igbo na onye megide. Biko unu n'anya ebe a let me stand here. Ofu Igbo unu ya mmanwụ na onwe onye amaghị ebe bụrụ eze keke onye mụ mmanya na-ahụ ọcha. Naanị n'anya ezi Igbo na-achọ ime ka o si eme, a sị na abụọ ka ji ya egwutere nwa Ugonna ya ichie receive the anointing. N'ụbọchị nke taa bụ 23rd of November 2023 as 2025 n'ikikere ọnụ nye nna Bariga eze ndị Igbo Bariga eji m esuwe gị ihe na-asị Olowu na-asị Ichie na my palace position iji bụ chief protocol. Onye eze Ugonna ya kụọ n'aka. Onye anyị na-akpọkịta bụ the chairman. Yes. Biko si mmiri ozugbo. Eze Ugonna ya emechakwa ifu MC anya. Nwekwe shọpụ ụtọ nkọrọ ya wụ iwe. Emechakwa nọ ifu mmanya. Maka onye bankịrị chi ya gwa ya nke na klaasị a na-afọ asa onye bido gosi ibe. Ha from Adamu enweghị alụba. Onwe a na-ama afọ mama ya mama m respect. As eze ndị Igbo Bariga eze sibiri agabighị ike nke ezi awa ji wete n'ụbọchị nke taa ana m echinye echichi na palasị m asị Okwuchukwu Munyelu na Bariga. Nsọ n'ojo Tweni Okwuchukwu Munyelu. Chukwu ya ọkọ ya na-emusi asọkwa mmiri na-ezo ka ọmanye ya ma nwunye. Ihe olu nke anyị nye ndị n'onu n'ụbọchị nke taa bụ ọ bụla enyi ya n'olu ihe ọ bụla ga na-ekwu gara agwa etu n'aka nke nna na mmụọ nsọ. Mgbe a ga-awanye ndị taa ndị ya na-eji ala na-aga abụ ndị chiri echiche
I'll be able to get to the work back and forth. Before you want to make a journey. One aka. Chico, I will advise. Chindigbo. When I want to echichi ma onye ya n'ife na onye space for other school. Yes. Naziana Chindigbo na-eto dịka ndị na-eze eze na ndị eto na ana m abanye gị ọdụ ụka biko onye ọzọ bụ the chairman Igbo speaking Bariga Samuel onye bụ n'ụzọ mee gịnị eme is the next Samuel onye bụ n'ụzọ eme as the next I don't know, maybe you can get this to shift out because of everything. Friendly. Already is friendly. Because of time, when we look at on an aggregate about how we over chapter. So I don't know about yourself. When you need like it, the chairman. Igbo speaking Bariga. Because I hear you very real. Thank you. Chindigbo. The chairman what I brought to we can cut this way. So what's in Qatar? N'ikike asete ndị Igbo Bariga. Ana m echige dike jọrọ mma of Bariga n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Mgbe mebiri ihe tinye aka n'obi ka ịmara ebe aka n'ụzọ etiziri aka n'obi ka ọ dị tinye aka obe nwere igozi ụmụ ndị ọmụebe n'aha nke nna na nke ọkpara mmụọ nsọ. Ọdụ ha na-eme ihe ga-atapụ ọfịs mgbe ọbụla iji ya n'aka ọ bụrụ ọtọriti so mgbe ọbụla ị chọrọ ikwu okwu iji ya n'aka ndị ọbụla ga-ekwu oge aka bụ ikwu n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Ndị mgbamaka mgbe ọbụla egwe ya na-atọ ndị dara ife n'aka wee chee echi ya certificate of the echichi and the share of the palace. Ihe ọ bụ na palace bụ
palace leader onye ọbụla palace. Biko otu onye dike dị ọra mma. Ọ bụrụ ọ gasịa onye a na-akpọ kịta bụ Chief Anthony biko onye ọzọ bụ Chief Anthony Nwanoneze Akụnesobike, the mayor. Chief and Lolo. Let me balance the equation. You know, I have a democratic and the mayor of the palace. No person in Ketan. The Kikaya Master Chindigbo Bariga. And we make a big group where he's at the mayor of the palace. Now I can go up and the one. So, for my country, which is beautiful. To my neighbor, I'll be able to face we work again. I can do very nice, make it on in Gucci. I'll be the last. N'olu ka anyị eje n'olu n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Then unu na-agụbie ọ dị ka ọtọmaịl. Mgbe ọ bụla o jiri ihe iji ihe a n'aka akụkọ a were kwuo okwu ikuo nna ndị ọjọọ abụọ n'aka ikuo otu a nke ihe ọma otu ara ọ ga-adị n'aha nke nna
na nke ọbara na nke mmụọ nsọ. Ya bụ ọtọriti ọzọ agbanị na-agba n'ụzọ onye ugwu ojii eme ka o si wee mee bifo wepụta ihe eme chọọ ndị dịgo chọọ n'ịchọghị ime onye asọmpi ka ọ bụ a na-achị ọchị ewepụta ya so onye bụrụ ọtọriti mgbe ọ bụla ịchọrọ ikwu okwu nke ọ bụla itinye n'aka n'aka ọ ga-adị n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Asambodo nke abụọ nke mere gị meyọ mere gị ichie na the palace n'ime palace a position iji bụ meyọ position iji na the palace bụ meyọ n'ụbọchị nke taa eburugo meyọ na palace of eze ndị Igbo karịga n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Abanye ọla alọlọ akụrịsị n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Biko anyị ga na-agbafe ọsọ anyị na-achọ n'ụbọchị nke taa a na-agbanyeghị ndị ise n'aka asị chi ya na palasị ọtụtụ ana m enye gị azụ ọtọriti mgbe ọ bụla iji ya n'aka otu a n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. As a sign of respect as chi ya na palasị position gị na palasị bụ the palace chairman n'aha nke nna nke ọbara na nke mmụọ nsọ. Ofalla chairman. Go ahead. Certificate of Palace chairman.
Because when you are there, because onye ọzọ anyị nwere kịta bụ Theophilus bench akụ na-etubu ilo Awanye gị ihe ala aka taa akụ na-etubu ilo ọfụmarịka na-agbanye gị ihe aka asị Palase n'aha nke nna I don't know how it will go with them now. Go to the talk with them. Authority. Bob Lijana, nobody could have was wedding. If someone have a boss of what is the idea of the authority of the Yanagata, so we get that I can cover. I give me a 1-1 this year. Without book 1 Shaban. Bob could one. It could be no joy go one. She no man. Not all that I can cover. I can also. We do a good activity and the palace almost all of them exactly. Yes. Because Petron, as patron of my palace, now I can cover and come on so. Chief, how many you carry? Yes. Nzako will be one. Okay, because Sambugi for the watch of time. So if I see and when I love of in court, I get me I get better than I put you at the same time. So when you get here, and then you I didn't go 1. Madam, I was your last post of sure. I'm not going to check it back.
Power. What do you want? So, sorry. Certificate as a chair. Chair Deputy Palace Chairman. Bob and Talia. Ofalla educative floors. I want to tell you about Bariga. Then at the same time, I call Bariga chief. I'm probably the way to go on. So I want to you know, my friends, you know, the goals like I can cover and come on. So, it's a so I want to do it. I can cover and come on. So, when you want it to certificate. As it is shared, na Palace is in Chindigbo, I guess. I don't have treasure at the Palace. As we share a balance, Bob Regina and authority of the way go where you see where I can go.
Of the palace, share.
At the palace, assistant welfare. Hello. One house. There's noise here. When you're not talking about which is different. I had a year about I change that you those and that change. Chief, one of Bariga.
onye ọzọ anyị nwere kịta bụ Chindigbo Okuru na one of Bariga, MC of the palace. Hello, someone. Honda, the outside. Good. Captain, I got the key. Yeah, it's somebody like, yeah. Are you there?
Yes. Yes. Ice. DJ. Ese agemike Stephen Chukwudi Ikenga Ezewa Kingdom Ezoha one Ezigbo Barika is much around. Because Kwanaka Ezigbo Batago from Ezigbo. And because the cabinet members against a group picture, in case of na palace, against a guitar, against a group picture. Against a palace, we're going to do it now. You can't get no I have something here. I can do that. Please come. Today is the day the Lord has made, and we have to rejoice and glad in it. AGAG. No. Yes. Okay, because he have a misconception. You have a misconception, but this table 1, 2, 3. And don't make both. I ain't got to go wherever. I can't go to. I don't know make go to the Ebola Ghana. Or we have a boy. I can't go. Uchenna Agabiga representing Osun State Constituency, Imo State, we welcome you. A member of the House of Assembly, we welcome you. The younger brother to Chindigbo Abariga. It's a picture. Go see unity. We have in our midst every social club of Nigeria. We can cite a table. All the cabinet members. The MC, where is the MC? Come on. Ladies and gentlemen, permit me to use this opportunity to invite all the members of the cabinet to please come. Let's do the needful. All the members of the cabinet, please come. Let's do the needful. Please get seated.
Get seated, get seated. That's our I recognize the presence of High Chief John Ofalla, who drive company Buruburu. Anything electrical. John C. Electrical. I recognize the soft landing of High Chief Ifeanyi. Why do you go there, Buruburu? Chief, Joseph Una Bariga, I couldn't have one, no man can one up of it to I can say the potato no, open ban about college, I don't. Yes. Okay, I'm a chief, Antonio Perego. I'm going to check I'm Jim Bandi. Okay, the region are Lagos. Some of you are so here in Lagos. So of course, they are Lagos. They can ask Lagos. So every bit of opportunity, and they make every name for Lagos. That room here so region now manage family. So I need to go here and have a one day course on how you have to so it's just like it's a tradition. So so this yes, Cambo asụsụ Igbo anyị dị mkpa mana gị ile anya na ihe na-eme na asụsụ Igbo anyị ọ dị ka anyị na-echefuru anụsa anyị nwa n'aka bụ ndị nne na ndị nna so ekwesịrị were mmemme a Regina ụmụaka mmemme and people na the first time ha na-abịa for this occasion so ka anyị na-abịa na-afụ ndị iche iche na asị my dad this person is a team so ihe na-ehe ka a na-akụzi ha gbasara omenala Igbo so mụ a na-ejikwa ohere a na-agwakwa ndị ebe anyị nọ na Lagos ndị ka nọ n'ụzọ ije si ya were were akwa ụmụaka kụzie ha asụsụ Igbo mee ka ha mata that no nwere ebe ha si awụ ebe so that ọ bụrụ mkpa ha afọ nka ha nọcha ha ga-alụ ụlọ because ọ dị mma na isi dị nwoke ọtọ na mba ncha ya ga-atọ na mba na ha Piano Pono Nese, say picture. The cabinet member Omuwanye. Piano Pono Nese. Oh yeah, I'm making it true. So we go
Eze. Eze biko. Ị ga-apụta ka we don't have time. Personalities are coming. It seems they were just bouncing. We are saying a very big welcome. Afambo Sam Ezetuku Agedeke na Bond FM 92.9 Radio Nigeria. Ife a ga-eji mara ndị Igbo maka na onye ka ọchị o yeri afụnọ from Andamwegaruba onye ka ọchị okpute ji n'ala Igbo eji ihe gbasara ji wee na-enye Chineke ekele maka na mmadụ tara afụ tinye na mechaa wee tonye wee bụ ife a eri so ọ ife ndị Igbo na-eme and ọ bụ na ndị Igbo emewe ihe ọ na-agbakwa n'aba ahụ maka agba nwụrụ na klaasị a na-apas ka wenye zụta ogosi bie so oriri a na-eri bụ a symbol that shows that o nwere ihe eji mara Igbo anyị na-agba mbọ anyị na-ata afụ anyị na-akọ ji anyị bịa na-erikwu ji ebe omenala Igbo. Yes, sir. Yes, sir. Someone bụ onye n'ụwa kịta afọ m my last born even mbara ewe Okeke ojigo win ya award ọ nọ University Unity mana afọ ya wee kpọọ ya afọ oyibo ọya tụrụ ọnụ ịkpọ ya Okeke Ezechukwu ọsago ejuo ya ọsọdụ n'ụbọchị Eke ka ha mụrụ ya ndị Igbo na-ejiri asụ Igbo na-atụsi na ọ jọgburu onwe ya echere mgbe m ji Amerịka n'afọ 2016 onye Igbo nwaanyị onye Eke ọ sụrụ Igbo for 4 hours ọ sụ asụ ọtụọ ma inu so wee bụrụ efe ekwu ka a na-eme so to God be the glory ụmụ m na-asụ Igbo onye mụta nwa ya na-akọwara nwa Igbo maka a na-asụ oyibo ọ bụghị asụ anyị so na-asụ Igbo ịsụọla mmadụ ịkụziere nwa gị Igbo ya hapụ ya kama ịma ndị Yoruba ịbịa na UK fa dominate as ndị Nigerians mana o nwere kọtaghị ya wide ya nụ asụ ọzọ ahụ Yoruba ka anyị Igbo anyị bụ onye mmemme ha eme ofu onye si ajego nleje Amerịka na-asụrụ onye Amerịka ha eme nenu mgbere m ọsụpụrụ ya eme ekene m ụnụ onye aka mma maka onye ara si ibe ya eme karịrị aka unu ya esu ọkụ tere ya agwa ma ara ya aka nna abịa akwụkwọ mba ya gazie. Officially want to start the function. Aha bụ Ambassador Chief Mrs. Nnenna Ego alias Ugochara Chindigbo ji ahụ. Ele ọkwa gị na Igbo speaking I will state executive. I got applaud ka anyị malite mmemme a with a short prayer. Praise the Lord. Onye ọ na-applaud ọnwụ na Igbo okwu wepụ okwu Igbo. I am the palace woman leader of Ndị Eze cabinet for Igbo speaking community for Chief Stephen Agabi. Thank you. Mina Karamazọ ana m ewere ọgbakọ na-enyefe n'aka Chineke onye kere n'igwe na ala na-ekwubi okwu na nwoke na nwaanyị bịara ebe a ka ije a unu bịara awụ ije ọṅụ ihe ọṅụ mekwe n'ime ndụ unu ihe ọṅụ mekwe n'ime ezinụlọ unu ana m akpọku Chineke onye kere n'igwe na ala ka ọ bịa nọnyere ọgbakọ a wụ ihe ọṅụ ka o duo anyị n'ihe ọwụ na anyị gaji ime ka ọ bụrụ ihe ga-enye otito bụrụkwa ihe ga-ebutere anyị ncha niile na ezinụlọ kpọrọ anyị oku a mbuli elu. Ana m asị Chineke gọzie unu ka ihe ọbụla anyị ga-eme taa ka ọ bụrụ na ntụziaka nke Chineke ka ọ gaa n'iru n'aha Jizọs. God bless you all. Kwanye aka. It's a short prayer. Biko ladies and gentlemen,
Let me make a categorical statement, very important, very sine qua non. I want to announce to you the arrival of the chairman of today's event, Right Honorable Barrister Kennedy Chigozie Ibe Nkenkenyi Okowo. In our midst, can you put your hands together for him? The chairman of the day, the chairman of this occasion. Kolaka. The chairman of the occasion is here. I can't do enough for my chairman. Kolaka Anglican and Catholic Church. When it I will tell the DJ to put clapping music for the chairman of the day. Kolaka. Thank you. I love that. Because only when this Highlander, please go and park a car. Mushi number 402 EP. 402 EP. Go and park. Thank you. If I ain't make it up. Oh no. Now Barika. That's the first thing we are going to do now. Ezigbo. Ejesini daima mbombo. Ejesini daima. Oye chimereze na madapo genaya. Oye chimereze na madapo genaya. Oyoyo. Ejesini daima. Ejesini daima. Oye chimereze na madapo genaya. Oye chimereze na madapo genaya. Oyoyo. Ejesini daima. Ejesini daima. Oye chimereze na madapo genaya. Oye chimereze na madapo genaya. Oyoyo. Ejesini daima. Ejesini daima. Oye chimereze na madapo genaya. Oye chimereze na madapo genaya. Oyoyo. Ejesini daima. Ejesini daima. Oye chimereze na madapo genaya. Oye chimereze na madapo genaya. Oyoyo. Thank you very much. Thank you. Let me because I want to announce to you because Potano also Kaemezo Menana Honorable Chief Tony Okereke Tony Wetoja Yezigbo Chimekita Kaimaka Esiwe Solayo Chi You were present in the Lord. You were present in the Lord. You were present against my people. So, oye, you see, can everyone man? Because I should have done what I should know, but I ever no. Organization make a long with them. Modesty, Ali Bowedia. What I get up in the I don't know who I show them now.
On no particular order. Yeah. On no particular order. I don't know if you're right or honorable Engineer Francis Uchaga again. If it's good to now also, the ranking member in Igbo State House of Assembly, my own younger brother, OC all the way from Igbo State Arabia. I don't know if you're right or honorable Kennedy Ibe. Get your bow. The former Igbo State House of Assembly, ranking member, Igbo State House of Assembly. I am the chairman of the occasion today. Honor in our peace. I make Chisholm Oduku, honorable member representing for a constituency Igbo State House of Assembly. Honor wherever that. One name what is now. I make the special way. One name what is. She's very or to be. He can raise the hour. Honor wherever that. I'm gonna drop him one. She's ready to smoke in a special way. Ekelenge from Eziawa. I make a look to sort of my idea. The Tagaman of our time. I get it all. The first thing we will state. That is, I just say, well, as one matter, I just celebrated 80 years, 2 days ago. And also, I never get over 80 years. Oh, yes, I'm going to go mad. Because if you don't money, I can't be young. You know, forget about it, not the young. Good health is only God that gives it. As a grow, I want to be like you when I grow. Thank you very much. Tell them where is the Lagos Island. Tell them where to be the back. I'm a man, one by one, as I got in Brazil. Hello, who's fighting them now? And I go down one people. And the bomb man, and I'm on the answer more to the Agani. Tell them what I want to walk along with them and have it to get better on lines. I say, Mono, Chile, the Mono. Tell them the form of Nigeria. Tell them anything for one law. Tell them what we did never. Nagasaki, and give it a way again. Nurture all the way from Sifreno, all the way from over there. And tell them all. I got a message, give me the children over here. Eke the one by one. Kele wanye. Ndi umamwingi. Manega chapa. Eke le ha. Kele wanye bichi edine. Ase mchile kaga nilu kozia uno. I am a lodging. I am a lodging and work. We are shaman of location. Go right honorable Kennedy Ibe. That guy we carry drunk on. Get your bro. Former Igbo State House of Assembly. The most ranking member, the most. You have been able to go to the House of Assembly 3 times. And record breaker, all in our list. I'm a project here of Sicilian person. Then we can come up here also. Take your bro.
Igbo Mamano, Igbo Mono, Zono, Ubino, Bano, the Royal Majesty. Oji gị na ugeze gị ji nabata anyị eruola anyị aka. Iji lodge and protocol, acknowledge the presence of galaxy of leaders of Igbo expansion in Lagos. Oji bụ chairman aka. I'm going to say that I am not a lodge. Not doing anything else. So I'm going to direct to see the lodge and there's a secret. Man, Roger. And we get our Igbo Mama Afambo Eze Uche Nadike Innocent Eze Ọchịchị na Ketu Dubai ọ̀sàwọ̀ méjì orí àgbẹ̀wò tó ń gbà lọ́dún ìgbàmọ̀. Ọ̀rọ̀ òdodo lọ ka mama n'oru. Yéènù tụọnụ afa m bụ His Royal Highness Eze Dr. Ọzọmgbu Onyeka Ifekandụ. O mechara iri ofu ụbọchị site n'ugwu n'ụmụ eze ya na-ekiri ekiri eze ndị Igbo Lagos Island Local Government. A sịkwa na onye chie gburu ịbụọ n'etolite ha ncha. Why do I say that? Ọ bụ onye ihe ga-ekwu maka ndị Igbo ma ga-ekwunye maka ndị echi m ọzọ niile a na-echi na ọ igwe ọdịnala anyị bụ ihe fọdụrụ masị ka ọ na-atụrụ ndị ọhụrụ ka alụnụ. Biko ezi Igbo eze anyị ji eme ọnụ ọjị ejeghị ije so kịta ọjị dịkwara n'aka ime ka esi eme ya Asị na anyị ga-adịnụ na mbụ anyị na-ekele Chineke ebe ihe niile kere anyị ma n'ụbọchị nke taa. Kelee ngozi onyinye ndụ anyị
kelee ya n'ịgbaziri anyị wepụtara ya ụbọchị taa. Kelee ya na o mere mmiri ezoro. Kelee ya na the atmosphere amaka. Kelee ya n'ihi na anyị ncha ebe a bụ ndị nwa ọma mụrụ. Maka na ọ bụ onye ọbụla ọ masịrị fụta. Kelee isi onye ọbụla si ebe dị iche iche wee bịa ihe. A sị ya iwu otuto n'aha Jizọs. Anyị nwere ụbọchị nketa na ihe na-aga. A sị na ebe ọ bụla ewuru mmadụ iri na ịbụọ naanị nwe Judas. Ụbọchị nketa anyị ga-awụrụ nwa oke Judas n'aha Jizọs. Anyị were opetọ n'aha ihe na-aga. Ọ sị na book of Ofalla na o mere ihe niile ọ dị mma. Anaghị eme ọ ga-emezi ọnọdụ a ka ọ dị mma n'aha Jizọs. Anyị were ihe niile mere ebe aha ihe na-aga. Sị na ọcha anyị niile mma. Ebu obi ọma anyị na ya mezuoro anyị n'aha Jizọs. Anyị were ọjị echetụrụ ihu. Wee sị gị na ọjị ya ga-abụ ọjị na-abụ gị ahụ na ntụrụ otu a. A na-awagide ọjị until I go share 120. Otu a ka ọ ga-adị n'aha Jizọs. Ọnụ ọbụla tara ọjị ya. Ogologo tara arụsị ike ga-abụ dị ya n'aha dị arụsị ike ya n'aha Jizọs. Ewe were mere afọ ma ise gị gosi ọjị ọkọrọ tara atọ ihe aka gị ihe were n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Audience of equal, because I never announce the arrival of President General, Lagos Electrical Dealers Association, High Chief and Lord of Tasmania Emily, Okemwa, Ekas Electricals Worldwide. Because the protocol of the Rioche, this is the President General of Lagos Island Electrical Dealers Association. Ladies and gentlemen, I will in our midst Elder Alex Okeke Akanemeze Ndigbo na Lagos State niile gba gburugburu biko ka anyị nye ya oche dịka ọ na-abata taking directives and orders from my chief protocol officer here. I stand to announce the presence of a Igbo-speaking community niile ndị Igbo gba gburugburu Igbo-speaking community Lagos branch, Lagos State. Okay, the President General is unavoidably absent, while the Deputy President is here, representing the President, Engineer Chukuma. Because I don't kill no support. Because I in a more precious way, only see electrical Lagos State. Come wine, you do the needful. Thank you. All right. When we are waiting to usher in, we want to alert to you that Ichie Chinedu Kumokafo, Ichie Ezenyi, Chairman Igwe Council, Ezimifike Agwata, Anambra State is here. Ichie Chinedu Kumokafo. Ichie Ezenyi, Chairman Igwe Council, Ezimifike Agwata Local Government. Akubun Sobi is here, Chief Kuka Ezara, Akubun Sobi, we recognize your presence. Yes, anything electrical is involved. Chido, Henneken is doing well. That's evidence of good living. Chido is doing the needful. A Jack is there. If we economy is loose.
Ezu, mmadụ ka eji aka. Yes. Address Nnosu na Bariga. Chief Emeko Major, I salute you. Address Nnosu na Bariga. Yes. Amen. Omume ya boreni aka. Omume di ọ̀rọ̀ None of the number. nnukwu mmadụ aka m na ọganya awụ prọpati ụmụaka ifu ka esi dịkwasị ya onye ọnwụ na gbaba mbọ ka edo ka chairman a yes onye si kpata ego ụlọ enyekwere m anya ahụ a na-agbata ego na dimkpa onye ụda ngote ebe m nọ ọchịagha yes ọchịagha can sight you from a distance. Ọcha can sight you. Anọlọ Joseph Ikenna Ani ka enye ihe elu rie no ezigbo the microphone. Of office as a low people, we even more. Super high chief, we get man, doctor, prophet,
Olowu will divine. Everyone will know that Olowu, you must be there. I want you to know the house. Because I got you there. And I'm all of you. I'm not going to do something. Even before I become the president, and the humbleness and loyalty have attracted this honor again today. Then I back again, you will heart of gold. You will heart of people. Okay, I'm not saying I'm the man to be able to do all. Everything you see me happen, everyone and gone are dead, or that okay, I'm going to be. I'm checking the go and go to the talking one. Yeah, I got that in Canada, Jesus. I can go more on the field. One day, I can talk and say, I got walk now, Jesus. I would have moved to the single topic and I confide you at your low, it's a legal. I'm not through to a low, I got you on the age of authority. Oh, whether they can make you less than you will capacity, you will personal capacity. He didn't give you low, you will wisdom. I'm not going to check it with the doctor so long way to forgive my hand. And go back. Thank you. Honorable Chief Anthony Okereke, Austin Chika, Super High Chief. Austin Chika. Mudo, sorry. And at the same time, Chukwudi Eze. Keji March in the middle, and now I don't know, I got see. He came out in Italy straight there, please. Tí mo yọ̀ tó fẹ́ bọ́lẹ̀ gbọ̀n wá. Bọ́lẹ̀ sọ. Iron Gate now. Iron Gate ayekele. Ayena sigin no. Honorable Chief Anthony Okereke. Now can I? Stop. Something is happening here.
ụbọchị nke taa egbu ndị ogbuli isi asa eze ndị Igbo Bariga na-echi gị agbanwe dike of Bariga n'aha nke nna na nke ọbara nke mmụọ nsọ. Biko onye ọzọ anyị nwere dịka bụ Super High Chief Oji Austin Chika as Ezudo 1 of Bariga. Ọnwa na-agasị Chidi Eze a na-akwadobe ọbụna Chidi Eze na-akwadobe Ikenna Vitalis Friday Okoro as Ofunye Ofevi. Ono wu ga-eru nso maka na ị ga-ebidozi ọrụ ga-ebidogo ọrụ ga-ebidozi Agbanye ndị ọla aka asị Ezudo 1 na Bariga n'ụbọchị nke taa. Ebee ka lọọlụ Chidi nọ? Nwaanyị na-eme nwa Bariga, ebee ka lọọlụ ya nọ? The best state there, where are you? Oh, Chidi Eze, the best cake designer, where are you? N'ụbọchị nketa egbughị ndị ogbu a n'isi asị Ezudo 1 of Bariga n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Ezudo! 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 Ebee ka lọọlụ Chidi nọ? Chidi Eze. Agbanyeghi ndị a n'aka atụlọla Ezudo n'aha nke nna nke ọbara nke mmụọ nsọ. Nwunye ndị ogbu a n'isi atụlọla Ezudo n'aha nke nna nke ọbara nke mmụọ nsọ. This is our. Ezudo 1 of Bariga. Yes. Ya na lọọlụ ya, ọ na-awụ enyere mkpụrụ ọbụrụ nkiri nke. Onye ọzọ ya gara kịta bụ Chidi Eze. Anyị ebighị olu atụlọlọ akọtara nwa ọ bụ Bariga Olowu n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Agbanye ndị ọla n'aka atụlọlọ akụdịra nwa Olowu of Bariga n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Egwunye ndị ogbu atụlọlọ Olowu of Bariga n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Agbanye ndị ọla n'aka atụlọlọ agbapụrụ dike of Bariga n'aha nke nna nke ọbara nke mmụọ nsọ.
Anyị na-ege ihe olu a azụla ọlọ ọgbọgbụ dịka ọbara ịga n'aha nke nna na nke ọbara nke mmụọ nsọ. Agụba aka mgbe ọ bụla ijide ikwu otu ikwu ihe ọjọọ ikwu otu ikwute ihe ọma n'aha nke nna na nke ọbara nke mmụọ nsọ. Ebube ndị okwu a azụla ọlọ ọgbọgbụ dịka ọbara ịga n'aha nke nna na nke ọbara nke mmụọ nsọ. Onye uru kita bụ Chidi Eze ma Chinemere n'ụbọchị nke taa awaghị ndị ọla asị nwa Chinemere ọfụmara ya n'aha nke nna na nke ọbara nke mmụọ nsọ. Ya mere nke a asụ nwa Chinemere na Bariga n'aha nke nna na nke ọbara nke mmụọ nsọ. Nwa Chinemere okpuru ebe a ga-ahụ ụlọ ọ ga-enye gị amamihe nke ime nwụrụ mbọ n'aha nke nna nke ọbara nke mmụọ nsọ. Onye nwa Chinemere nwa Chinemere ọkpara ga n'aha nke nna nke ọbara na nke mmụọ nsọ. Ofu ekpughe nke n'isi azụrụ ọrụ nwa Chinemere ọkpara ga n'aha nke nna nke ọbara na nke mmụọ nsọ. Ezigbo ịna ị ga-afụ eke na-ebe niile ọlọlọ nwa Chinemere mere ihe yes that eke na-ebe niile ọlọlọ nwa Chinemere mere ihe biko kwa n'aka yes. Onye nwa Chinemere one na Bariga. Yes, onye nnọkịta n'iri elu. Ikenna Vindelius Friday Ekolo ofu ebi one na mgbidi. Enwe ihe olu asị ofu efi one na Bariga. Agụba ebe ọ bụ ijiri ego otu ihe ọ bụ ijiri otu ikwu ihe ọjọọ. Enwe ndị okwu asị ofu efi one of Bariga. Hotel and Suites Limited. Chindigbo na Kosovo. Starless Hotel and Suites Limited. Chindigbo na Kosovo. I recognize our presence. Also, please,
Ugonia one na bariga. Ugonia, ogeni na. Mabaka neba. As the mayor. Chindigbo here and please over. Nowhere. The project will not take an apart. And the cabinet is Sambuku. Yeah, talking about how we turn on an OKTT. Present, that's the Prime Minister, the Eminent Senator of Nigeria. Chief Ezebala, Ogwefi, Ayakanagi, Ogwefi Traba, now we Ambassador, Eminent Senator of Nigeria. Chief Oyeka, Onyana Keya, Akajinawa, Prime Minister, Eminent Senators Club of Nigeria. God bless you. You're welcome. I mentioned Chief Ndoka Okoni. God bless. Watching our own. I'm almost another Chief. Yes. You know. Yes,
onye mara Chukwu nwanna Bariga ezigbote onye ezi awa onye mara Chukwu nwanna Bariga ezigbote onye ezi awa Chief Chika Ofalla dike Ezinna Amaka na Bariga ya every brother I know your mission my lord Daddy, you are surprising for Thank you very much. I hear you. Bariga. Ọkụ na-enye ibe. Dike n'ụtụtụ. Maka enwere ọdọ. Afụ nze amalụ nze. Afụ ọzọ amalụ ọzọ. Afụ ka onye ga-aja ya ike. Ejiri okporo nkiri ike. Nke na-ebe adịghị na-esi enyi ọkụ. Kama mba abata ebe a jara aza na ebula ha ọgụgụ ebube. N'ọkụ na-adị mmụọ afọ n'ụgbọ. Chemu na ugwu nke chara acha ya etukwere etu. Ese eme n'ụwa ka esi eme n'ụwa. N'ike eto na adịrị m mmanwụ. Mmiri
Turn by turn. What is the number? Yes, yes. Congestion. Egwuregwu ihe onu a anda akụ na-enye ife na bariga n'aha nke nna na nke ọbara nke mmụọ nsọ ọtọriti ọtụrụ ọga achọ ọtọriti ọkụ na-enye ife na bariga n'aha nke nna na nke ọbara nke mmụọ nsọ agụfe oge ọbụla ikwupụta ihe ọnwụ ikwu otu ikupu ihe ọjọọ enye gị achọ ọkụ na-enye ife na bariga n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ onye ọda na-enye egbunye gị ogbu a n'isi taa achọ ọkụ na-enye ihe na bariga n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ onye ya adịrị mma ọlọ ọmụobi ike na bariga n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ anyị gị ihe olu a asị ọmụobi ike nwere ọfụ bariga n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ ọdụ ịnyịnya oge ọbụla isi otu a kụọ onye ihe ọma abata ime ya otu ihe ọjọọ abụọ asọmpi ije na bariga n'aha nke nna na nke ọbara nke mmụọ nsọ ogbu egbuye ngeri isi atụla ọlụ ọmụobi ije na bariga n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ
former president of Greenfield Estate. Ọkùnrin Ife. Ọkùnrin Ife. Ọkùnrin Ife. Ọmọ mi from the stage, but I'm not possible sensation. Hey, okay, JJ, as I'm going to bless you, sir. All I drink about. Because I'm here, okay, but I will not consider best flow. I will not consider sensation. Okay, Uncle Atakasi, because can be also the former president of Greenfield Estate. the Prime Minister, Senators, the Prime Minister, President Social Club of Nigeria. Yes. Chairman, Greenfield Estate, award of Chindigbo. I recognize your presence. Visible Mado, you are welcome. Thank you, sir. Lolo, Barrister Mrs. Chika Okone. You are highly welcome, ma'am. Highly welcome. We appreciate you. Can I get those preaching? Akona Takasi, Okune Vebiko, Ezi Bonachiwaji. Ezi Bonachiwaji. What's your back? All protocol, stop. All protocol, stop. All protocol, stop. All protocol, stop.
I can sight you from a distance. Biko ebuni ne kusindi na kuweke ne kusino. Ona une echichi na agba egwu kita na-eme mistake. Ona une echichi na agba egwu kita na-eme mistake. Yes. Biko na go be hide. You know, na member ikeka. Sweet. 30 points. You do know? Go to the like get MC. My MC. Eyes, a minute. Because this cake in the round. As a premier go. Yes. Happy. All right, yeah, I was a pretty level. Who this man now? Hello. Spark! I love the spark, you know. Oh, you want spark? That's a free level I'm going to do. That's a free level I'm going to easy. MC, where are you? I beg, don't use phone. Then you go down, no, I beg. See Papa. Hello. Sorry, they come back now. They come back in the way. Sunshine. You don't do your side. The architect. The MC. The maintain. One minute. Rising star. Honorable one name. Congratulations. The rising. I congratulate you guys, this special day, first of all, and in the same day, Afambo, also,
Rising. Hello, team. Madam. Congratulations, sir. Thank you. The sunshine. CJ. The sunshine. Sweet. Thank you, my brother. 30 points. Hello, sir. I'm coming. Sorry, hello. Because on behalf of cabinet members, Chindigbo, all the whole cabinet members, IG 1 million naira our chair. After we be Kenya, all the cabinet members are capable. No way to me, I know it. No way to I know ya. You talk about it all. Get for a Chuku. Because they don't take. Thank you very much. I'm an announcement here. We get a job lesson in now. When you need to talk in the bride. We want to see you here. We want to see all of you here. Any letter or try to apply. Only management agency, you are invited here. Then where are you? Sorry. Baba MC, they cover me. Out of our cake of my 3 years in office part. The cake was prepared by Lolo. Ofebo, Ekutofe. What take a half of an Amen. This is people, if you owner of this vehicle, silver, foreigner, LSD 56180. In fact, let me tell you, if you don't remove this car, anything you see, you take it. I've been announcing this car without number. Also, it's not easy for you to be here. So, when I see it, I'm happy today. I'm very happy.
ama waje ikondo waje kafa ala ndị ọsọ bụ gọọmenti niile ndị na-anọchi anya ama waje anyị na-ekwe ya anyị gara aga n'ụlọ akwado ya onye ọma bụ ihe ndị ọsọ niile ka wafọ anyị dị ya anyị sị ọha dị ahụ ọha dị ka afa kwebe ya gada aga ama waje aha na awa Amen. Because honorable water, we are the owner of this vehicle. Black. Highlander GGE 619JT. We are the road, go and the park before you steal it. Before you steal it. LAC Florida 56118. Saver. Thank you. Imo State House of Assembly. Special grace of God, former Speaker of Imo State. All the way from Imo, Lagos. Abraham men, one working, and exports of Imo State to Lagos and America. His Royal Majesty, President Stephen Chukwu Agabere, Elzon, the first of America, Ben Ezewa. I were witnesses in the fact that leadership has been given to someone who has capacity, who has integrity, who has content, a man of philanthropy and a man of athletic ability. Yes. I go to Jega. I am over the marriage. You are ready. All right, yeah. I just want to move it. You know, all this, all these, I saw one. You big at it. Oh, I need a word for me. Yes, I'll be again. You will not get it. You will not get it. Oh, we get them. What happened? We got it. We got it. You big at it. Big at it. You all over me. On the palm of your hand. Thank you so much. Yes.
I won't check the mic. Thank you.